Good afternoon, sir. Ihe ọ bụghị bịa ebe a. Yes. Ọkwa ịma na ihe ọbụla emere ebe a ga-aba na social media niile m ga-adị irube gị taa. Yes, sir. Dewe phone n'ala ka ebili ọtọ ka ele azụ. Okay, sir. Kedu mgbe dịsa phone ahụ? Mechie that curtain, mechie that curtain, mechie curtain ahụ. Dewe phone ahụ ebe ọ ga-awụ m ga na-ahụ gị ọfụma. Achọ m that ntakoshi eze. Don't come here bịa ịtakoshibe eze. Don't come here ka ị bịa ịtakoshibe eze. Achọ m that touch from your teeth. I'm not laughing, sir. Ekwele m nwere iwe, ekwele m nwere iwe ndị onye army na onye ọgbanje emeghe bịara nga na bịa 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 gbasara ya. No, I'm not laughing, sir. Laa azụ. Dọ n'azụ gị. Ahụ ahụ dị m gị sef. Ahụ ahụ m gị. Eh? I can't see you. Were phone dewe somewhere ka m mara ma ị nwere otele ma ị nweghị. Nsọ niile ebe a. M ga-edesa ebe a. Che ka m chọ- m na-achọ ebe m ga-edesa phone m ka ọ dị mma. M chọkwa ebe m ga-edesa phone m ahụ. Nye that person batara bịa phone ka o jidere gị ka ị kwụrụ that place ịkwụ. Nwa bingo. Ọ nwoke dị ihe ahụ. Mba, enyi m nwaanyị. Bịa eshi si ya jide phone ahụ ọfụma onye ka aka ya toro ogologo like this wetutu phone a n'ala. Ọ ka bụ ogologo. Ọ bụzikọta. Onye chekwara bụ. Tọ n'azụ were reverse bịa. Bịa were phone gị. Okay, sir. That girl gị dị anọdụ ya wụ onye. Oh, my friend. Ka m hụ ya. Chekọ, chekọ. Kpọọ ya sị ya bịa. Yiri efe na. Esh, pụọ na window ahụ. Pụọ na window ahụ na anwụ na-achabata ebe a. Okay, sir. Unu ọ na-eme lele? Mba. Oh, yeah. A sị gị pụọ na window ahụ face camera ahụ ebe ahụ ọ nọ. Okay, sir. Kpọọ that your friend, kpọọ ya. Ọ sị m kpọọ gị. Unu ọ na-eme lele? Mba. No. No, no, no. Ele ihe Anyị unu na-eme abụọ ụdịka ihe ahụ. ele ihe mere na unu abụọ ji nọrọ together? Abịara m ivisit ya, ọ kwafetere ebe ọhụrụ, so m sị ka m bịa mata ebe ọ kwafetere ọhụrụ. Ee. Ee. Na ọwụ ndị highway? No. Ọwụ naanị gị ka m jụga. Unu abụọ wụrụ ndị highway? No. Alụgonu m di, She's so, married. Awụ m onye highway. Ị wụ onye highway? Mm-mm. Ebe unu si na watch here? Aba. Aba. Akwa emele gị interview before nga? Ee, m nwetara m di na your platform. Ị nwetara di? Ee. Kwuo eziokwu. Yes, Yes. that's the i mere m interview. No, be honest, I'm not joking. Kwuo eziokwu. Yes, enwetara m di. Then why ị dee m site m Chineke nna na m na ihe Chineke mere? Ee, sị m ga m sị m ga m ga-edere gị. Ị sị ị ga-edere m. Onye ị nwetara wụ onye ebe? Onye Anambra. Don't joke with me. Bịa, my sister Cindy, ọ wụ eziokwu? Yes, sir. O nwetara di true true? Ee, o nwetara. Kpọọ the person na phone ka m confirm ọ na-eziokwu. M kpọọ ya na phone? Kpọọ ya na phone, I want to confirm n'eziokwu. Emere m gị interview, ga enweta di, you no come tell me thank you. Si akpọ ya na phone, ọ wee egwuregwu ka ogwe ka ọ tụghasị. Bịa ka m kpọọ ya na phone. O nwetara phone. Call am, call am. Unu nọrọ ọgwụ egwuregwu akwụnụ na ahịa ya testimony ha hide cha ọ just ka ọ ghara ịwụ na i nyere mmiri m aṅụọ ihe iji nọrọ ị bịa bịa sị m thank you. Chineke ga-egba gị ọkụ tekwara ahụ nwoke so ya na m sị ewepụta ihu gị. I will not know that na ọwụ it has eriri relocate ada dị ma nyere gị ego iji relocate iji kwala ala ebe ọzọ. Nwa bingo nwụrụ anwụ, Chineke ga-egba ma gị ma gị short. Let me not Sa talk. gbaghara. Sa gbaghara, gbaghara. Damn Ọ you, ọ damn dịbe you, late. damn Ọ you. dịbe late, ọfọ ga-akpọ gị. Ọ na-epiki call ya. Si ya pick call ji amụ data amụ ukwu na ọ tala gị. Ọ tabeghị m. Ọ tabeghị? Mm-mm. But ewele ọtọ gị na WhatsApp? Mba, ọ, mba, mba, ana m eme like that. But true true, true true, ọbụla ahụ nne gị na okwu ọgwala with nne gị na nna gị? Yes. Eh? Yes. Ele mgbe a na-aga ime ihe isi gị? Okay, o mego ihe isi na. Eh? O mego ihe isi. Ịhụbi ya, ya aga mee ihe isi? Ọ lọtara. Ọ lọtara na. Ọ just laghachiwa. Nne, don't joke with me o. Mba, ọ lachụwara. Ọ lachụwara. Ọ Ka obodo lachụwara. ọ nọ ya? Ọ na-epiki call ya, ọ na-epiki. Ka obodo ọ nọ? Ọ nọ Germany. Germany. Ị ma na unu dị wicked? Help. Ị ma na all of you dị wicked, ungrateful people? Every time ndị mmadụ na-akpọ m iyi, look at ị nwetara di through the whole thing, enweta di lakpuo chikwu ụkwụ n'ime, then sendizie enyi gị nwaanyị, then ebela nke gị na nke bịawa. Two of you should go go. Chineke gbapụ. Ọwọ́ mụnwa na akwa nyawa na enwere. Hi. Yes, lanya, lanya, that is what I, lanya, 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 ihe ihe m na-achọghị. Mama nwanne gị nwoke nke bịara na-asọ ọkụ ọkpọ. Achọ m that no that that word hi. Iwu onye Igbo. Awụ m onye Igbo. Achọ m that thing. Bịa here gị were English, gị were Igbo. Bịa here gị were Igbo. Kwele m were iwe, these people bịaga nga kemgbe taa na-agwụsa gị n'ahụ ya. Ọ ya yipụ that weave na akpara akpa itiri n'isi gị. Yipụ that thing itiri n'isi gị. Yipụ ya ka m mee gị interview. No. Me dey ready, then you go down. If you are not ready to remove it, get back to nga. Think I'm joking. I'm at work. To have, yeah, to work. Ma gị nwa yichiri onye mme ya na-eghe akara bịara nga etigere m ha yi m bishop. Ma gị nwa yichiri onye mme ya na-eghe akara bịara nga etigere m ha yi m bishop. Get out of this place. Na-eriri eri. Ị bịara for interview? Abịara m ikwere gị. Olee otu ị mere? Ị jụrụ m ole otu mere nwa mgbe m gwara gị sị ahụ adị m. Eh? Nwa mgbe m gwara gị sị na m rịaga ọrịa ma ọ na m si n'ụlọ ọgwụ lọta. Yipụta tin yi n'isi, Chineke agba gị ọkụ. Nwa mgbe m gwara gị sị na m dị sick, na m nwere m typhoid ma ọ malaria. M gwara gị sị ara agbagha m, ị bịara ga abịa jụ m sị ele ụtọ m mere. Ọwara ya agbagha. Eh? Nwere ihe gbasara gị ma nwere ụtọ m mere ma nwee ụtọ m mere. Ị ga-eji bịa ga bịa jụọ m ele ụtọ m mere. Bishop, akwa ime onye kwugara. Na gịnị mere? Akwa ime onye gị na ya bụ kwuga. Yipụta tin yi n'isi. Akwa ime onye gị na ya bụ kwuga. Tele Rosanna. Ọ ga-aka ịchagakwanụ yellow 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 nga niile achaga yellow yellow, gịnị mere? Akwa ime onye gị na ya bụ kwuga. Mụ na onye kwuga tekwara isi horse ka ị bịara nga bịa jụọ m sị m ma onye gị na-ekwu enyi ala anya debe mere isi ka horse, gwa m iwe onye, iwe onye. Akwa ihe ya kwuru yesterday ezi ga-ajụ sị ọ chọrọ ịka oshi ha eze. Ibidokwala today. Tele Rosanna. Ziga Ibidoro bịara today. ugbu a, ọ marakwalanụ mgbe ọ na-anwụ, ọ marala ma ọ na-anwụ before ya na-eme itile m. Chineke Mmiri. agbụla unu niile ọkụ. Damn you, damn you. After all, ala ọgbagha ka na-eme exist. After all, arụsị ọkịja ka na-eme exist. Chineke So agbụla ọkụ. ị chọrọ ịga ala ọgbagha? Kwaba mara isi ka horse gị wee wuzi gịla igbuole mmadụ ole? Nwa bingo ka ọwụ nọ n'ihe igbughe ịbara nga bịa bụrụ ebe ịtra ihu nke nke gị. Eh? Bishop, ịbacha na mba na ị gaghị elohu n'ụlọ na Disemba. Mana ị na-abata otu ihe m dị ụmụachi ha chụpụ m from gate. Ele Rosanna. Ị maghị onye gị na-ekwuga. Ewele iwe. Ị chọrọ ihe outside abi ị chọghị ịbata n'ụlọ. Ewele iwe ịtọkarịla biko ewele iwe. Ehe, ugbu a ka ị matara ugbu a ka ị matara ihe imege. Ele nke megana. Udo dị ele otu i mere bishọp. Adịla m ele otu mere. Afọ gbagha gị n'isi. Don't worry bishọp, eme eme anyị kwuo na ọ nkọmpi.